Ụlọ omeiwu Anambra Steeti etoola Gọvanọ Chukwuma Soludo maka ịlụchapụ ụzọ Mmịata Anam n'imezu nkwa o kwere ndị obodo afọ. Ya bụ ọgbakọ omeiwu nyere otuto a na nzukọ nke tata dịka onye na-anọchite anya Anambra West n'ụlọ omeiwu steeti a bụ Honorable Patrick Udoba kwunitere okwu maka ya. Emmanuel Chigbata bụ onye nta akụkọ wetara akụkọ na Honorable Udoba n'okwu ya kwu na ndị kansụl Anambra West dị na nke isi ụlọ ọrụ ya dị na Nzam bụ naanị kansụl dị n'ala Naịjirịa niile na-enweghị ụzọ esi abanye ya. O wee kwuo na ụzọ Mmịata Anam bụ ụzọ dị nnukwute mkpa ma bụrụkwa nke na-akwalite ọnọdụ akụnụba steeti a. Gere ya bụ akụkọ kọrọ n'uju. Na ọchịchị ndị gagoro aga bụ ndụ kwere nkwa ma binye aka n'akwụkwọ a ga-alụ ụzọ ahụ, kama na ọ bụ gọvanọ na-achị ugbu a bụ onye na-eme ka ọ bụ na-alụchago ụzọ ahụ nke a ga-etinye n'ọrụ na oge adịrị anya, nke ga-emekwe ka e nwee ụzọ na-eje na isi okpuru ọchịchị nke Anambra West Local Government, yanakwa ime ka ihe gbasara azụmahịa na ihe jikọrọ ya ọnụ na-aga ọfụma na kansụl ahụ. Ndị kwuru okwu na oge ahụ, ndị gụnyere onye na-anọchite anya Ọka Constituency 2 bụ Right Honorable Chukwuma Okoye, onye na-anọchite anya nke Nnewi South Constituency 1 bụ Honorable Nonso Atụchukwu, yanakwa Honorable Anayo Ọkpalaeke, onye na-anọchite anya Agụata Constituency 1, na okwu ha kenere gọvanọ maka ọlụ aka ya na kansụl ahụ. Ndị ọzọ kwuru okwu na oge mkpakọrịta ụka maka ụzọ ahụ, ndị gụnyere onye na-anọchite anya Orumba South bụ Honorable Imanwafọ, onye bụ Deputy Majority Leader na ụlọ omebe iwu ahụ bụ Honorable Jude Akpụa, tụkwara gọvanọ ma kenekwe ya dịka o si agba mbọ na ọlụ ya na obodo Anambra.